It's always been a mystery to me how two hearts can come together and love can last forever. But now that I have found you, I believe that a miracle has come when God sends a perfect one. Now gone are all my questions about why, and I've never been so sure of anything in my life. Oh, I wonder what God was thinking when He created you. I wonder if He knew everything I would need, because He made all my dreams come true. When God made you, He must have been thinking about me. I promise that wherever you may go, wherever life may lead you, with all my heart I'll be there too. And from this moment on, I want you to know I let nothing come between us, and I will love the ones you love. Now gone are all my questions about why, and I've never been so sure of anything in my life. I wonder what God was thinking when He created you. I wonder if He knew everything I would need, because He made all my dreams come true. When God made you, He must have been thinking about me. He made the sun, He made the moon to harmonize in perfect tune. One can't move without the other. They just have to be together. And that is why I know it's true. You're for me and I'm for you. 'Cause my
enyi nna m enyi igburu ke ije gị nke ọma imeke imere ka oke nne ị chọrọ ịta anya avụ ị gaa ije gị ka kacha ngosiri gị n'aha
Unu chakwali na ma unu chakwali ya ma ina kampulo bugi zuli kana ndokwa iwa bu ni mal mono wa no ro mu tali kita mo ro wi tali kita ya na runje ana chata moge na de no odu ga mo ma ni no bu da na de no odu ga mo ila ka zula na la na na ba ge ana sina mo ekun ya la nde alida do de na ba ge ila kan na na ba ge so Amen. I can alone. Oh, guy, we don't look at that. No, I pass up. Not a Roman and moment. Yes, only one walk I can and let me know about now. I wasn't looking now. Well, I won't come out. Unukwole anyị cha consider man me one we agwa anyị obriwe anyị ekweli ona obriwe anyị ekweli mana iwe achọrọ we forward so ya ka isi ndoka chele kono gabo so wana abịa na ọ bụ na onye nwe asụpụ ọjọọ ogbu oge anyị je ya kpọ ndụ kpọ pastor kere unu suka eme mmanụ cha unukwu wee nkwụsizie m si bere gaweta okay More about it. None. They walk up and down. And they look at Danny Mora, my Bulundi Mui. Danny Mui, my Bulundi Morum. I Danny Mora, my even more women. Danny more women, I will move them. I Danny women, and I will move the rise. Move away. Now you win. Oh, Muniki. Bomo give Muniki. Galetata, if I did there, when I know now, Ezugo, wherever I did was a couple of years we can handle. I will send a came on no one way on the zone. One on the vine. I will send a cargo, my thought. It was not either that I will move the rise. I was not either I was with that, and I will want my now. I alone, I will want the other leader, I will want I was in my way, city gen comma. Much whereby I'm much whereby me. I can never move. You don't do. The by Naka Isaac I go on the by moving mobilize with a lava. The Kaibu Gava. Yeah? In the jump, even in Wow, was he even in night? Okay, I was not in Jesus' name. Amen.
Hallelujah. Praise the Lord. I'm not a woman, which in a car. The alone. You don't need to jump from the was that. The Canadian 5 minutes in Nara Jesus. That, you are about family. Mwasi kanko kali muchineke kanda musibose nigwa namuwa onago manane mpembo mestika bemesebe elia bebeli chineke tabuya nke bụ na ime omenala niile na o nwere ka o tiela aka nwa agadi nwaanyị akee anụ ehi ọ na-ere eje ahati ya ihe anyị na-ekeli ibe omenala niile iretali anya ọsịrị ndị nwere na nye eliro ọ bụrụ ọsọ eluigwe nwa ọ na-aba na ọ na-abịa na-agbagbu ya mma ebe dị agadi nwaanyị abịa ọ yaba abịa kwuo ọba yawa ya mgbe aja na-abịa bụ bedutie ọdụnwa ọma na-abịa bụ n'ihe ọ na-aja bụ lọtuzu ndị osabe ofe n'igwe dị ọ yaba abịazi a na-arụ nye mkpụrụsa mụ bụ ndị ọmụọ maka akpọ amụsị m bịa na nne m na-arụ abịa ọzịa mgbe abịa beduli ebe anata otu ọcha nwunye ebe a nọrọ n'otu ọcha ọ na-aya ọya na-ayasi ike nke nna m na-eje awụ ya arụ mụ na-edubia na kichin mụ na-edubia n'ebe na-awụ arụ ma ededi Chineke bụ enyeli m aka rịa m adọrụ mgbe eduli ebe agba ọsọ eluigwe n'ebe nna agba ọsọ eluigwe mbụ Jesus grace and power nwunye ebe anyị na-agba ọsọ eluigwe n'ebe nke na-esi ka anyị chọta okeke ọ na-esi ka anyị bụrụ ọkada maka na achọrọ m ka nwunye anyị leba ọsọ eluigwe n'ebe nna agba ọsọ eluigwe nwunye ebe anyị leba ọsọ eluigwe mededi agadi nwaanyị aba abịa ọ na-abịa ozi ụlọ ụka ọba nọra n'ụlọ bemededi arụba nwa ọnya ibe nwa nwunye ya nọ n'aka m dị n'ibu ya dị n'ini ya nta dị n'ịwụchi ya dị n'ịsachi ya arịa nwere dị mma ọya nke nwa ọya sịrị n'ikpeazụ ọya nwa eriri oke nne nọ n'oge ozugbo Chineke bụ akpọ ya ma nne m nwa megburu m mma rinne mụ bụ nwa isie ụmụnne m niile bụ nwụtọsịrị ya nne m mụrụ m amụ rinne ọ nwere ahụ ọ na-akwa ka nwaanyị aha nwa ka eji mmalụ m o nwere ndị ọ bụ na aba ahụ m na aba na-akpọrọ m aba mụta ata bụ ndị mụ na anyị ime mgbe gboo na-arụ ọha ka ha na-akpọ m mụ nne m melie ọ bụ na ọ mụrụ m amụ rinne nwee sị ka m kene Chineke n'ebe ọ bụ na ọ gbapụtago ọsọ n'igwe ya mmụ Chineke bịa ihu ya n'ụbọchị taata ka Chineke mee anyị mma ka ọsọ n'igwe ka ọ gbagbuo onye n'isi n'agha Jizọs enwe anyị ka ọ dị etu a n'agha Jizọs a na-ekpuchi ọgbakọ taata n'ọbara Jizọs ọbara Jizọs nwere ọnọdụ site n'agha Jizọs Kraịst bụ eze anyị. Hallelujah. Amen. Dikin Eguzoro n'ụkwụ gị, I want you to continue waving towards heaven. Wave unto heaven.
akwụkwọ nsọ kwụsịrị okwu ike maka ifele n'igwe aka na-efele n'igwe aka ekene. Achọrọ m ka ịmalite jaba Chineke mma. Chineke anyị na-ekwu maka ya nwere oyili. O nwere onye ihe agwa m yili Chukwu? Ọ bụ na o nwere onye ị nwere yili Chukwu, kpọpụtara m ya ka m fụ ya. Do you have anybody whom you can use to compare the Most High? He are comparing with something or somebody with the Almighty God. Can you compare His mercy? Do you have something to compare His grace? Can you compare anything? Ibu anyam dia huzo agana machiru zo nwoko bioma olilanya nke ndị nsọ ayalero kumodi yalelo ku odini kangeji toro gozuoro gi agama bisela nye papa ibuchimo chim ibu anyam dia huzo agana machiru zo nwoko bioma olilanya nke ndị nsọ ayalero kumodi yemulako ogini kangeji toro gozuoro gi agama bisela nye papa kana fele ni gwaka Chineke nwere oyili. Onye anyị na-ekwu maka ihe nwere oyili. Chineke kpọrọ mama anyị n'ụbọchị taata wee naba obodo Afudebe m. Chineke nwere oyili. Ibuchim bolu ni anya m ji ahụ ụzọ agadabachiri ụzọ nwoke obiọma olileanya nke ndị nsọ ayịyalere ọkụ mọdụ ihe lele ọkụ ogini ka m ga-eji tụọrọ ego zuoro gị aga m abụ isi ala nye gị papa ibuchime sọnụ gị bụkwa enigwe abụ sọnụ gị too eze ndị eze onye anyị na-etobe eze ndị eze na-aja eze ndị eze mma. I want you to worship God. Chineke kigwe amara m n'ibu dike na ya amatara site n'isi mbụ n'ibu dike na ya amatara site n'isi mbụ n'ibu dike na ya na-efele n'igwe aka ọ ka o mee amara m n'ibu dike na ya amatara site n'isi mbụ n'ibu dike na ya amatara site n'isi mbụ n'ibu dike na ya agwọ n'ịnagwọ amara m n'ibu dike na ya isi nke ndụ amara m n'ibu dike na ya amatara site n'isi mbụ n'ibu dike na ya amatara site n'isi mbụ n'ibu dike na ya. Unto the Lord be the glory, riches He has done. Unto Father is the glory, greatest He has done. Greatest He has done. Unto the Father be the glory, greatest He has done. Unto Savior be the glory,
glory, great things he has done unto Savior. Be thou glory. Let's finish the gaga. Can't you get your book in the finish the gaga? I'm here to the finish the gaga. Okay, you see the finish the gaga. You can go to the Loya. You can have my difference in the gaga. My was my here. Even if the gaga, you got. He has gone unto Savior. Be thou glory, great things he has done unto Savior. Be thou glory, great things he has done unto Savior. Be thou glory, great things he has done unto Jesus. Be thou glory, great things he has done unto my Lord. Be thou glory, great things he has done unto Jesus. Be thou glory, great things he has done unto Most High. Be thou glory, great things he has done unto Most High. Be thou glory, great things he has done. Achọrọ m ka anyị nabata onye ga-azụ anyị nri nke mmụọ n'oge awa. Onye ga-azụ anyị weti ihe ọ masịrị Chineke. Akwụkwọ nsọ si na Matthew chapter 4 verse 4. Man shall not live by bread alone, except by the word that was proceeded out of the Lord's mouth. So onye Chineke kwadoro ka o nwere nri nke mmụọ zụọ anyị ka m chọrọ ka m kpọpụta n'oge awa. Daddy, you're welcome, sir. Onye Chukwu tere mmanụ, lee ya ka ọ na-abịa. Onye Chukwu tere mmanụ, lee ya ka ọ na-abịa. Onye eze Chukwu tere mmanụ, lee ya ka ọ na-abịa. Chukwu tere mmanụ, lee ya ka ọ na-abịa. Nwa eze Chukwu tere mmanụ, lee ya ka ọ na-abịa. Eze Chukwu tere mmanụ, lee ya ka ọ na-abịa. Hallelujah. Amen. Hallelujah. Amen. Ka anyị kpọọ Chineke aka. Ka anyị nọla redi isi na ekpele ịyọ Chineke obi ibe maọbụ ibe na-apụ ị chọrọ ka ọ wụọ testimony gị na this burial. Begin to talk to God about what will be your testimony after this burial. Our Father in heaven, we thank you once again. Thank you for the journey message given to each and every one of us from far and near. Father, we bless your name. We can never stop to thank you because you continue to bless us. And then we'll continue to bless you. Father, this is another privilege to eat on your very table. The Bible says on that table, there is liberty. There is healing. There is wisdom. There is understanding. So therefore, how will it appear, O God, for you to appear and speak to your people? And the Holy Ghost can never come into the midst of the people of God and remain silent. Must have to say something. Dear Father, speak to us in the language you are going to cooperate. The Bible made it clear that light and darkness have nothing to share in common. So as the light is about to walk, darkness will never walk. Thank you, Jesus. In Jesus' name we pray. Ka anyị kwụọ Chineke aka ọzọ.
Hallelujah. I told me by appreciation. You can then I go see my own gratitude. I will do none on the DTI, bonding ministers, the elders, the deacons, and the goddesses. And I'm making a question, I can even need the DTI, bonding line. And I'm asking, and the man will be out. Okay, I'm telling you not to go. Maka Bible si na ọ dị mkpa na ngozi dị n'ije ebe a na-akpọ ozu karịa ije ebe a mụrụ nwa. So Bible ka n'oge nwetara unu ngozi. Hallelujah. Onye mụrụ nne ọgbanje egburu ya. Alụsị egburu ya. Ọ bụrụ ndị mmiri egburu ya. O nwere otu amoosu awụrụ aka na nke. O nwere ndị anya eje awụrụ aka. Si na Bible ya 92 years. Oye kunu nwere obodo aka na ndị amoosu ekwugo onye na-achọ ọgwara ise. So na nke a bụ crusade. Nke a bụ mgbasa ozi ọma. Achọrọ m ka ekwuru ọtọ tiere Chineke ndị bụ hallelujah. Ma nevertheless, anyị na-asị ụmụnne anyị ndị ọnwụ ndị mụ na ọba aka anyị niile ka ọnwụ mana anyị na-asịba ndo jiri n'aka mmụ ndị ọmụ n'ahụ ya ma ndị nne ya bụ ndị ọrọba ya eti na ndị ibi ya bụ ndị mmụọ ojii n'ime mmụọ ọba anam na ndị Jesus Grace and Power chọọchị ọ gbara ọsọ Enugu ikpeazụ na chọọchị ebe ọ na chọọchị a na-akwụ ya ọ gbara ọsọ Enugu ikpeazụ ọnọbụ na abegbu ya mkpe na Lord Choosing ya bụ chọọchị nke dadi mmụọ ka na head mana mgbe ọ napụtara otu ọcha ọjọọ na-eze amụ ya na Jesus Grace and Power saa anyị agbara ọsọ Enuigwe anyị abịara ebe a Jos na ya na nwa ya yi ekpere Chineke na anyị bịara maka na anyị na anya bụ onye yi ekpere Chukwu. Hallelujah. Akwa nyakwuru njem anyị n'ebe and I'm sure na ekpere anyị kpere unu bụ na unu abụ ibe dị mma na anyị nwa ya bụ ibe dị mma n'aba Jizọs. Nwere ụdị mmadụ eje bụ agara nwaanyị ọhụrụ asịrị ndị bebe ndo ekwebere nwaanyị ahụ si onye ka nne ya akasị nka nwụrụ dị ya mma onye ka nne ya akasị nka nwụrụ dị ya mma bụrụ alị ka ọ kasịrị nka na o nwere ọ na-aba bụrụ alịta emetụkwana enyi ọ na-aba na nke ọ. Hallelujah. So na anyị na-akasị onwe anyị obi. Hallelujah. Hallelujah. Mụnwa abịaghị kwụ ọtọ na onye anwa na-anụ nya bụ onye dị edie na anị onye ebu di ya bụ nna Simon Okwie na nna Maria ba onye nwe na-anụ nya bụ onye na onye mụtara nna m bụ bụ nna so n'ebe ahụ ikwu na anyị ọ bụla nne nna m bụ nwoke owu nọ ka mụ na wa nwere alụ ụlọ onye ọbụla enwere rum so n'aka nke ọzọ ụnụ asịkwu m ndo siri m ndo maka na iwe na osiri m na-arụ. Hallelujah. Maka na enwe ogwu ụmụ na awọ na ụmụ na aka dị nso n'ebe. Hallelujah. So kunu ma iwe na eme adịrị izi adịrị obele ọ bụrụ ụgwọ bele beke na-eme o. Hallelujah. Ka Chukwu gozie anyị n'aba Jizọs. Anyị anụ okwu na mkpirikpi maka na ụbọchị agbagotego mana anyị aghara ịgụ Baịbụl kama na anyị eme ọ bụrụ mmụla na wasị ka ọ dị snapi. Hallelujah. Ebe ọzọ kpatara ya ji nwee gụ Baịbụl na ọ Baịbụl ka okwu idede okwu ede nwee nwụrụ ọ ga-eme mana ọ si na ọ na-ejere arata anụ ebi oli ozu ọ bụrụ na arata ya ma mma agara nwaanyị eju ebe na sị na-agbara ọgwụ ya ma ọ bụ na akpịarụba eri nke na o setụrụ gị ọha na ndụ gwaba na aba na-abụrụkwa chi n'oge. Hallelujah. Ede bụ ji nkịtị aja ede abụrụ ji
Ede. Hallelujah. So o kwuli ba nya bụ na ndụ. Onye ọzọ niile nwere iwe na-abịa n'ebe ọzọ bụ okwu gị na-achọ onwe. Amen. Anyị ebu ụzọ kwuo na Bible na Proverbs chapter 21 verse 16. Proverbs isi nke 21 amaokwu nke 16. Onye ga-agụ ya nwere microphone gwa ya. Mmadụ nke na-esi na ụzọ ezi uche agbafu. Mmadụ na-esi n'ụzọ ezi uche pụọ isi ụzọ amamihe, ụzọ understanding. Ọ bụrụ na ị nọdụ n'ụzọ amamihe, ị nọdụ n'ụzọ nghọta, ị nọdụ n'ụzọ ezi uche ya aba uru nye Chineke, nye mmadụ, nye ndụ ịdị adị n'ụwa, nye ọnọdụ ụmụ gị ya anọ in 20, 30, 40, 100 years to come. Mmadụ na-esi n'ezi uche anwa apụ ka a chọrọ ikwu okwu n'ime taa. N'ime mkpokọta nke ndị na-adịghị ndụ ka oge ezu ike. Onye anwa dị ndụ mana ọ nwụrụ anwụ. O nwere nwa agara nwaanyị anya na nwa agbara na-akọ n'ọdụ azụ ma ndị ọdụ nwaanyị ma na-asị ya na-akpụ ya onye isi mmanụ ọpa asị nwa agara nwaanyị enwụrụ anwụ na-aga igwe anyị mara n'ọdụ na-abụ nsọ bi onwe anyị na ọnwa ndị nwụrụ anwụ na-aga ije eziokwu. Ị mara mgbe mbụ bụ egwugwu ka na-abụ mmadụ pụta ọbụna ọbụkara anyị nwụrụ anwụ na-aga ije, mana ndị mmadụ ekweghị ka apụta egwugwu nwee bụrụ anyị nwụrụ anwụ na-aga ije taa. And the akwụkwọ Proverbs 21 verse 16 ebe mee ka anyị mara ụdị mmadụ ji abụ ya nwụrụ anwụ na-aga ije dị ndụ ma abụghị bụkara ya nwụrụ anwụ. Ọ sị na ibe melie bụ onye si n'ezi uche mee gịnị wezuga onwe ya. Uche raara ka onye anwa si wezuga onwe ya. Ọ bụ na ibe na-achịzi ya abụghịzi directive Chineke nyere ka ọ na-ekpolu. Akwụkwọ nsọ nwere sị na a na-abụ ya dịka onye nwụrụ anwụ na-aga ije, which means nghọta dị mkpa rie nne. Ọ bụrụ anyị na Proverbs 23 verse 23 anyị agwụrụ ya bụ ọ sị buy the truth and sell it not, also instruction and understanding. Igote eziokwu ga-elekwenye ibe ndị ọzọ gwụrụ ya bụ igote ihe leri elebu amamihe nghọta. Nke ọzọ bụ na-anabata ịkpụ aka na ntị, adụọ gị ndụmọdụ akọrekt ya gị kweta awụghị na mgbugo elu. Ọ ga Baịbụl na-ekwu okwu na 2 Chronicles chapter 7 verse 14. O nwere okwu ụzọ okwu ọ sị the people who are called by my name shall humble themselves. Ebe okwu izokwulu ebe ahụ na ọ bụrụ ndị agbara aha nwunye nwere onwe ha na gịnị na anị onwekwube ezigbo ndị ọzọ ya eme nne. So na oge ehihie maọbụ ụtụ nwaanyị nọ na ị ga-enebekwa anya dịka Baịbụl si na ọ dị ngozi ji ebe a na-akwa ozu. Ngozi ahụ abụrụ sọsọ right ya liri ma omele anyị nwụrụ na-eme mmụta wee na-ana. Haleluya. Maka na nke ma akpati ịdọ na anị na-akwasị onye ama mgbe ndị nna nna ebe bụ onye ebuzo so di. Onye alụ aka ka ọ gbachapụ alụ ya nkọ si na alụ sote alụ ya nkọ si na ọ bụrụ nya nnọọ nye nọ ma nnọọ mara ebe ndị a nọ na-egbochi ọnwụ eji isi aka agbachapụ ọnwụ isi aka. Ọ bụrụ na ọ dịghị igwe mara ya pụta ụzọ gbachapụ ya. Haleluya. No, no, ọ bụ oke o mere gịnị agwọ gị bụrụ se it is appointed unto that person wants to do what? To die. But after that judgment ebido ikpe ndị gara ije n'ezi uche na ndị gara ije n'azụ uche. So dịka ị na-ebe ata a sị na anyị jere ije ndị ụka wee lọbụrụ na-eje ụka ndị ụka abịa na-ekwutu kpakpando. O nwere kpakpando na-ekwete darata n'ebe tata. N'ibe dị mkpa bụ ka ntị gị bụrụ okwu na ịkọnsida mmadụ ma ibe na-ekwu osi na Chukwu pụta ma osi na ekwensu pụta. Haleluya.
Agwa First John mere ka anyị mara na ụzọ ebe na-abụ ka mmadụ si apụta ụla. First John chapter 3, you go from verse 8 to 10, ihe nweta ya. Ọ sị na ibe eji mee ka ọkpara Chineke pụta ibe ka ọ n'ọrụ ekwensu n'iyi. Ị na-ekwensu na-eme site na mbụ. Na onye mụrụ site na Chineke na-emere mmehie. Na n'ime nke a ka abalị iwe dị iche na ndị si na Chukwu apụta ụla na ndị si na ekwensu apụta ụla. Praise God. Mbịa na-asị na mmadụ ị na-elu anya na akọ na uche ezula ezu. O nwere mmadụ ya mekata ndị bebe asị na anya edosi ezi. Mana ọ na-aga o jiri na-aja amụ blọk, o jiri na-aja amụ ozi. Ọ na-agasị na eti ezi. Mana ndị bebe sịrị anya mere gịnị? Na anya edosi ezi edo. Anụ kata eje ibe edibe ma ụlọ ndị ekpere. Si na onye enwe iwe na-eme ara azị ara. Na nke a niile ka anyị na-ekwu ibe. So na onye bụ onye eji maka nọta n'ebe ata chọrọ ka ya gwa anyị okwu. Ụdịwa oji nwere anya odo si ndị ọgbụ ya barụtazirali anụ ehi onyozu. Ọ bụrụ na nwunye mmadụ ayị oyi egbu ọkụ elamụ ka ego elamụ si arụtanali ego elamụ na nya adịrị. Hallelujah. Obe nwere anya odo nwa ya baa n'uche zuru ezu nke nwa ọ mụrụ na o nwere ebe eje n'aba ka mara ma ọ bụ alụsị gbuli na alụsị egburi. Hallelujah. Ozi ọma na-ezi anyị taata bụ ozi ọma uche mmadụ izu ozu n'ụwa nwe ya nọ. Ibe ajọ njọ bụ uche nna gị ezuru ezu, uche nna gị ezuru ezu, uche gị ezukwuru ezu, uche nwa gị ezukwuru ezu. Ibe ndị mmadụ na-ekpe na ekpere bụ bịa mmeri bara ime nwa m emeli. Ọ bụrụ amamihe eme anyị emeli. That is, ọ bụrụ anyị lackly wisdom and understanding. Our children ekwesịrị lackly. Our children ụmụ anyị amụta erejere akwụkwọ na azụ nwa ya na-akwụ ka nwa nwee mmalite ọ na-amarụ. Ụdị ka onye kpere alụsị jụrụ oji kwenye kpesịrị alụsị ka nwa ya kpelie ka ụmụ ya kpelie. Ụdị ka onye nọ n'ogboni jụrụ oji kwenye bụsi onye ogboni ka nwa ya bụlie nwa nwa ya bụlie. Hallelujah. Oh, I want to chebe ezu. Praise the Lord. Praise the Lord. Ọ nwere ụfọdụ ihe ndị na-enweta uche ezu ezu. Mana ebe onye esi uche ezuru ezu. Bible says there are ways seemeth good unto man, but the end may be what? Destruction. Na o nwere ụzọ ndị ziri ezi n'anya mmadụ, mana nsọcha nwere ike ịbụ ịna n'ihi n'ọnwụ. Ọ bụrụ ibe ọbụla akwụkwọ ọtọ n'uche, ọ bụrụ akwụkwọ ọtọ. Onye amara ekpetara onye anamaghị m bụ onye Igbo asị gị aka m kwụ ọtọ ọteki aka enwe arụ. Uche na aka enwe tetara arụ ka na jọji. Aka bụrụ ọtọ arụ ọbụla abụrụ aka ka akwụkwọ ọtọ. Hallelujah. Ọ bụrụ na ndị na-esesi anyị na-akpụ ụta ma ndị ọzọ esere pụta akwụkwọ aka ọtọ ọrụ ọbụla bụrụ abụ aka ego. N'oge niile na aka nwa afọ arụ. Ị na-ayọ ọbụtụ aka kpa, butuo na azụ n'ụkpa. Ọ bụrụ onye ka anyị na-ekwu. Ibe na-ekwu metụtara ndụ laị. Na ibe eji ebi ndụ nke gweli karakta ndụ mmadụ na-ebi ebi. Na ka anyị na-ekwu okwe ibe. Then, enwere ibe anyị na-akpọ religion without Christ. Religion without Christ. Ya bụ okpukpe na-enwero Christ. Ị na-eje ụka. Ị nwere Christ. Mmadụ eme omenala. O nwere Christ. Ọ kwere aka ọtọ n'ụdị nke ya. Mana o nwere mmadụ na-abụ Baịbụl kwuru okwu. O wee bụ Nicodemus. Jizọs si ya. Ọjọọ Jizọs ya kere ebe ịmụ mmadụ ọzọ. Jizọs si ya na onye amụrụ ọzọ dị ka ikuku. Ọjọọ ma na aba nne nkwugboro na-abụ. Ekweta ụkwa Jizọs ya na-ebu onye isi ụka
then ụka kwanye gị na-arụ achọrọ mkpọtụ n'ịbụ onye isi ukwu ụka mee gịnị ụka kwanye gị na-arụ ụka na-akwanye mmadụ na-arụ akwanye o jiri iwe dị n'ụka ọ kachapụ ya ma orike kasị abara na ọma ya tibiri mmadụ tọba na orike kasị apụta ga ebe agịrị ya orike kasị abụ zuru ibe mmadụ o nwere ike a na-ekwu na otu n'ibe anyị sịpụta nwa agbala natali bụrụ n'ibe nwa agbala ibi ya ọ nabata ya ma mgbe a na-akpọ eri ya si na ya kpọpụtara ụtụ abịakwa ya bụ ikpe n'ibe mụ na ụtụ bụrụ onye anabatali ya na ozugbo ibe ya na ụtụ awa ntaata ka m na-agwa gị n'ọbụrụ ụnyaahụ okwu nke a na-akpọta n'ibe anyị kpụtara nsị nwunye m bata moto ka anyị bata na aka mabelọbarị nwaanyị a na-ekwu aka nya anya eli ma ozugbo ibe ma ọ dịka onye gara ụka galị ọ dịka onye rere jere ụka galị nwa Judas na-eje ụka na-asụ n'onu na-anata oli na-eme ya bara ụba ma si ya na ụnụ mara ihe o mere onye lele iwe oji nwe ego ibe ele nne ya so ị ga na-akpọ religion without Christ anụ onye na-eme na mmadụ na-esi na ya ezi ijiri ụka yiri abịa ma Christ anọrị ya ọ bụ na otu elugo idewe ụka gị na eli otu onye nkata kpuru ụka mgbe idupụtara ibu idekwa ụka ga rụọ ọrụ ajọ gaasị si na ote bụ ọdịnala ọ bụrụ ikpere alụsị uche a jụrụ ajụ ka onye a na-agwa taata chọrọ gị akọwa ihe ọ bụ ọ bụ na nzụrụ a na-elugo iji kwuo ka gị tinye na akpa kpochie nye ịpụta ime nzụrụ a tụọ daga gbuo mmanwụ mebe dịrị aka bọzụ ka ije ụka daga ya na-akpọ religion without Christ anụ onye bụ isi nye ezi nwere ntụrụ ịgwa gị iti ọma n'ụgbọrọ abụọ ndụrụ anya ụgbọrọ abụọ bụ ngara gị agbawa owu ka ihe eme n'ụwa nwa ebe a o nwere ọbụ onye ọgara nwere ebori nna n'obodo anamụ nwaanyị nọ ndị ozi ọma wee jesikaba ezi enyi ozi ọma onye njọ ihe gị n'ụwa njọ ikwu Jizọs ebe jere ibie n'ebe ọ na tanship onwe ya na ndị jere ije bụ ya na-akpọ pati eme ihe chukwu onye mmigwu ka ọ bụ nwanne gị ebe elu obe onye ọgara ahụ anabataba gbabe ezie nye ozi ọma zipụ onye ozi ọma o wee kene ebe sebara sinsi ya ba na-ekwu ibe ya ji nwa gbachi nkịtị bụ n'okwu a na-atị ya ụtọ anịnya ma na ọtụtụ na-ekwu ya ahịa onye ka anya ya ụnụ bụ unu ewesi na na-eji unu na ego transport unu ebe ezi ozi ọma na nya ma na n'igwe dị ma na ọkụ mmụọ si ma na nya alụgo ochie ofe ostere bee gburuba dọrọ ọkụ mmụọ na ya dọrọ ochie ewulie ike n'ọkụ mmụọ na nke ahụ na-ebe na-ekwu na ochie nero tọrọ ọ ga-aga ọ dịghị na ọkamanja nọ na-adị ọ na-esere okwu Hallelujah. The man na onwe nye mmalị nye fọlọ na uche ajụrụ ajụ mana pleasure ibu ụtọ ụwa ekweghị escape mụ ibu ụtọ ụwa onye anyị na-abọbi n'ubi mgbe jiri nye m na abada eje ndị ahụ esi ya ebiribiri ndị nwunye na-aba akpa ahụ onwe ebe mmụta onwe ebe onye mmụọ oje mbịa kwesịrị ebiribiri because na ime ụtọ ụwa egwu eji mmali na ọbarụgo n'ihu were
maka na oji uche ajụla ajụ ọ tinye mana abụọ dị wọrọwọrọ na-eje mbi akwụ ụfọdụ mmadụ nọ n'ibe dị ibe mana dịbe biri ka ọ na-eje iyi oyi na-eje ịkwa ikpe ọmama eme bụ onye ọdụrụkọ ọmama eme onye ọmama eme nye na di ejigbo praise the Lord abịa na-ekwuta ọsọ ndị bụ osi na-ayị ala n'ogologo ezi ma ndị ala na-ebe ụja onye na-eme ibe onye anya na-edoro edo na-eme ọ bụrụ alakọ na-ayị alakọ na-ere ọrụ n'ụdị nke ya enwere individual differences na-ekọ ọ dị n'ime mmụọ onye bịa lekwa taa chọrọ ịgwa gị na o nwere ebe na-akpọ uche ajụla ajụ and o nwere ebe a na-akpọ religion na-enwero Christ ka aja na 15 ebe ahụ anyị gụrụ kịta Proverbs 21 verse 15 iri na ise amaokwu nke iri na ise. Hallelujah. Amen. Ndị na-eji omume ọnwụ bụ ịnabata eziokwu, ịnabata ezi ndụ, ịnabata amamihe, ịnabata ndụmọdụ. Ma ndị bi na ndị na-alụ ajọ ihe. Mbibi na-eme gịnị? Abụghị ama na-ekposa 25 years. Eti wee nwatakịrị onye 22 between 22 to 24 years ka nne gwara akwa bịa n'ọfịs m oge na-etọrọ aka wee si akere ibu anya mmiri bata n'ebe ọsị m na ọ gwara nwe ya nya zukuru kpọrọ ya na fonu tie uche ya dị ugbu a n'ebe nya nọ n'ibe na-agarịrị ya nke ọma ka ọ maliwe na-enwe onwe ya nwere etiekwenye ya na ekpere site iwe na-agara enwe ya nke ọma iwe na-agara enwe ya nke ọma ọ sị na o beziri ebe osisi na binye ebe bịazi ụlọ wee si anọ maka gị ka e jiri si ya na na-akpọrọ gị na fonu gwa gị ka o jegidekwu ya n'ibe na-agarakwali ọrụ mana afọ abụọma 24 n'otu gọva n'ụwa n'ujere ndị ụwa dum mmadụ bụ ibe nne dị niile ọ dọrọ aka nne ọnụ ọsị na aka nne ịkwado ibe nne etidere gọva na ọsị nne na o nwere nwatakịrị nye na-agba ya akpaja na o gotere moto o gotere 30-something million na wee ji ikenye ka ya jụọ ọnya mụjọrụ ka o ji mezi si onwe mmụọ ya si na ọ bịara ego nọ na-achị ego si na moto nwa bịara ikere ekere bụ n'ihe dị n'anya ka ya bịara ji agwa gị nwa ya bịara chike pọsọ bụ akpata n'ọkịtị mgbakwa ahụ ọ bụla nwa ya gwa gị na agwadogolo ike ime ọgwụ ego onye ọbụla kwuo mmụọ onye amụtara na-agba onye amụtara na-emegere ọtí àná ọ̀gbẹ́ nwoke ego moto 30 million mọ̀ ní e produce yẹ so likewise ní ẹ̀mẹ́gẹ́rẹ́ yà á dídá kí produce o moto. ọmọ mẹ́ẹ̀mẹ́ a sì múnú ọmọ mẹ́ẹ̀mẹ́ ẹ o tẹ àjọlá rẹ uche àjọlá àjọ lórí Chineke anyị. Bẹ́ẹ̀ bụ ndị ezi omume ya eneba anya mmadụ ibe enyere m aka ụlọ akwa nke abịa maka na mmadụ na-asị gị ihe na-eme ekerewa ọbalị kiri ihe na-eme ya abalị mmadụ na-adụkwa ya nwe nwa na-adụkara n'ọwa anya ka ụmụ amali mere ebu dukwa abụrụ okwu nwọla toni Chineke anyị owu onye si m na ya na nwanne ya na bụ ama m ejime ka ọ bụ ọtụla ya mere aba na nna ya na-abụla ijezi ọnụ na-anata bụ onwe mmebe wo nna ya iwu nna ya mabụla nke tụọ na mmiri mabụla nke tụọ mmiri alụgbọga orubuka were ozi wa kwuru ozi aka onye ahụ ga tọba ala ahụ ahụrụ n'ebe dị mkpọkọrọ dị mabụla nke jagwu na mmiri mabụla nke nyara ụgbọ ahụ onye nwa aja na mmiri owe n'ime a na-akọrọ nyaba
Tineri kawa emegbu na nna ha gwu wa mane wayo je me wo ba. Gere mara mo ko ko ti akira ko nsa. Oro bi ko marja ba tine ki go na ma buru na tana mi. Wana ma buru na tano. Okay? Kale ba ka isi ama bu ni ame. Hallelujah. Ayo. Tina ke du anya ka yo nwa e taata. We na ajite n'uche zilezi eji adị ndụ. Ire buche zilezi. Number 1, the fear of God. Number 1, itu egwu Chineke. Egwu a na-atụ atụ ala ọbụla. O nwere egwu nke mmadụ na-atụ maka na ọ na-atụ egwu naturally. Sonye ala nwụrụ n'oru. Ọ dị iche. O nwere egwu nke a na-atụrụ mmanwụ ma ọ bụla mmanwụ abụọ agụ. Dịkwara mmanwụ ya bụ na-ara ihe. O nwere egwu nke a na-atụrụ agwọ. Agwọ ọ bụrụ na egwu a ka a na-atụrụ Chukwu. Onye ezi omume na-agbarụ Chukwu ọsọ. Baịbụl sị na onye ajọ omume na-agba ọsọ mgbe ọsọ nara eme gịnị. Mgbe Adam ji gbalị Chineke ọsọ mgbe o mehiere. Oge ọ na-emehiere ọ na-akpọje onwe Chineke. Ọ ga-ebụsị mmụ arụ nwoke tụtụasị azụ n'ọkụ ibe elie azụ na nga. Ilikwara azụ na nga iyi. Nya bụ erike iburu mmadụ ma ị na-ekwu mma ijekwara tụtara azụ tụasị n'ọkụ lie. Isi enye iwere ibe tụtara ụdị iru na maka na onye dịrị ha mara ma ha mee gịnị. Everybody shout hallelujah. Ile bụ onye n'ọnụ okwu nne gị arụ na-eke gị ọkụ. Mana ọ bụ na ilere azụ nwanne gị dịrị gị eweli arụ o lili nri na-egwu egwu taa aghele jee ozi ndị gị na-anata na-akpọjere ohu ya. Onye ajọ ome na-agba ọsọ mgbe ọsọ nọrọ eme gịnị ọsọ na-ara achụ ya. Nke a nne ọdịgo mmadụ ewuzego n'ọsọ ibe na-achụ ha nwabaza amara onye nke onye nke na-ekwe nwunye di sị na nwunye di na-ekwe nne sị na nwa na-ekwu nwa sị na nna na-ekwu onye ọbụla na ọsọ mbọdoro eli ozi mmụ ha nwutere. Mana ihe akpatala ya bụ oge Chineke na-ekwu okwu na Romans chapter 8 verse 1 ọ sị, what shall we say about all these things? If God be with us, who can be against us? Na 31 even though we are more than the conquerors. Hallelujah. Osi ọ bụla Chineke nọ nyale gị onye emegide gị ọmọkpa ya mụ na gwa ọmọkpa ya agabiga gị abalị ọba ahụ ọma kwụsịrị ozi ọmụ dị na-ekwu kwuo okwu gwa ndị ogboni okwu gwa ndị ori gwa ndị akwa gwapụ ụmụ anyị n'okwu ndị ori pik ofensi welo ugboro na-abụsiri ike ka nwacha melebe ahụ ndị mmadụ na-agụ ya anya na asị sị na anya ya ana ebe 3 o'clock na nwaje echie na ebe ezi jọrọ njọ ebe ọkụla bụ isii nke ezigbo ebe onye ọbụla azụ onwe ya pụta iwu bụ na ọgba breki na ega galọp ahụ onwere sọranda si anya na-agbatuo na mekpelebe gasịgị okirikiri si ma ndị agha bụ ịmara ma ndị agha bụ n'ụtọla ka ezigide ya mụ aka ndị ọkọ ọzọ na-ekwu na ọ dịka mara ndị agha oke wọchị ị ga-awọchị na ị ga-abịara. Hallelujah. Ụma wee si ya kere ndị ụlọ bụ si ya na ọba bụ ndị na ị na-ekwu egwu na crusade nkwupụta mgbe na ịgbazigo na andị na ịmara ekpere ikpeazụ ya pengite ya n'azụ. Ụma wee si na anya asịwa eziokwu maka na ụma na onwe ya nyere onwe ya Chukwu ma na ọ bụla Chukwu nọ ya na nwere ibe ya megịrị na-ekwu ike ndị okwu akụ ke na-ekwu. Hallelujah. O wee sị na anya asịwa ya na ụlọ mma Anambra steeti na dị stọbọ na ụdị eziokwu ya na ebe anya agụ bụ ụwa na-egwu otu na-egwotara ọkụ agbanwe n'ebe ọnụ bụ ọzọ n'ọkụ agbanwe nkịta ọba sị wa ọkwụrụ ka obi ọkala ọkwụrụ otu ma ọkwụrụ tere ebe nwanne wụsiri ezi ịkpọrịbe. Everybody shout hallelujah. Oge Chineke na-ekwu okwu n'akwa aza sị gị fear not. Atụla egwu.
n'ihi na anọnyala ndị ibi na mere gịnị ịma ọ nara ka mmadụ nke ụwa nwere ebe ọgịlịga ọ na-awọrọ mara ekwe ya mba egwu ekpere ya na Chukwu emebi aka ị nwere idea nke ndị mmụọ anọ n'ebe ọ ghara ndị agha abụọ na ndị abịa emume na abụọ ka nọ dị na praịmarị skuul aba abụọ ndị abụọ bụ emere owe ọkụ wee melie ndị abịa bụ ego n'ezi aba chi ezi tebetụ mmadụ akọba ndị ebe ọgbachi bụkwa ezi ngụ mmadụ na mmadụ onye ụlọ ọrụ m obere nnekwe akọji abakọrọ akọji na nwoke dụrụ ndị si n'ụlọ ha nara mgbaza olu na azụ nke dị mara nne ụlọ akọji na ya ọzọ nnali haleluya baịbụl sị na ọ na-etukwu ụlọ ya na-eke ụlọ ọzọ amosu m na-aba ihe agba ihe dị amụsị egwu oge nwere je ọkụ mmụọ ọ lasị ma na ebe ata n'ezi uche Jizọs anayalị nwere ọzọ enyi eji ọkpa agbagharị ndị amosu ọ gwara onye obodo anyị jere daa nwere ime 2 o'clock ha asị ya na draya kpachi okwute moto wee buli ya na ugwu ọzọ onwe ya na ebe onye anam na-ebiri ya sị na ndị amosu na-achụ ya ọzọ ya na mmụ Igbo agba elu dị n'ibe nwa ọmụ ọnwa na bụ igbo ochie n'ozu anọ n'ime akwụ ya ma ndị ibulie nwee saa ibu ma onye sị na ba nọkọtara na 2 o'clock ime ha tụ obodo ebe nna na-akwa kolokolo baba apụta sịkwa amali ome na obodo enyere n'aka ya ndị akwụsị beligwe n'ọba ma obodo dịkara ndị na-eme onwe ndị na-eme umeliwe na-agwara anyị nye ka bapụtara ọ na-asị draiva ngwa anyị chọrọ ka mmadụ nwanne ya na-abụ sị baba abapụkwa egote owuru ochie owuru ojibe na-adị na mkpọ na-adị nke ọkọ na mgbe ahụ ba akwụnye anya n'ọkpa otobe eme ugbo sịba na-amasịpụ ya owuru ochie egoba ntio maka na uche ajụrụ ajụ ya egbu gị ike ndị na-azọ nwa gị azụ uche ajụrụ ajụ ya ka nwaanyị a na-agbago okwu ebe ata uche ajụrụ ajụ uche na-anabatara Kraịst dịka enwe na nzọpụta ya ihe ọsọrọ gị gbuo uche nwe n'ihe nwe problem n'ime ọ sị na ibe mgbotu na-alụzi bụ iji na-egote owuru ojii ma ndị ọzọ na-alụ nzobe gbamụrụ enyi echi nwere ebe ara aka ọ na-agbasipụrụ owuru ojii na onwe ya sị na batala ahụrị na-atọ ọbata ọjọ ezu ike kụjala owuru ojii ya kwya na mmịa ata nke dị ya na ọkpa n'ime ọnụ ezuzi ike batakabaje ka amali onye taa ọrịa ahụ be nwere moto lụbalị ọzọ ego owuru ojii gbamụ n'ime ru ma ebe ọnụ ọbụna ebe leti gị asa n'aba sịba nwanne ke ya na-awụ ọtalaba bezu onye ibe n'ume ọbara chi ọnụ kpọ nke nwụrụ utie egwu nwunye wee gbaata ọbụna ọ nwụrụ dere mmanụ na ebiri ebe ahụ iwe tụzie mmụ Igbo site na o nwere onye Igbo nwụrụ anwụ na abụ ndị anam abaghị ama ubi ebe agbaghịde ama ooo eburu eme ya mba jụ ọsọ na ọgbara ya benye na ebe ị na-abụ ọrụ ọgwụ tata jee na ọgwụ azọ gị ị na-abụ otu nzọ tata jee na ọya azọ gị ị na-eje ekweta ndị niile n'ụwa ibe si na ba azọ gị uche ajụla ajụ ka gịnị na-eme ibe nwere ọzọ ma ebe oyiko ndị mbụkọ oyiko ndị abụ haleluya. Okwu na igbudu dị na ụzọ onye gbagọrọ agbagọ. Okwu na igbudu ọnya nwanne ahụ uche gbagọrọ agbagọ n'ime ọya aja ama na ndụ ya ya amaghị anya Baịbụl sị na a na-akpọ mmadụ aka na ntị obodo ọnụ ebe na mberede ka mbibi na nagana ya bụ okwu Chineke ịgbaghị mmadụ sị nke na-abụzi m ọnụ a na-abụrụ ọgọ ọnụ nọra ndụ mgbe ị na-ebibi ebe ọla ndị gị dị ịba nwata jide ọkụ jide mma na ọkwa arụzara mma ya ihe maka ya gara bụ iburu ndụ mgbe mmadụ analịga maka ifufe nwa gị anya ị na-akpọ lololo tinye gị ndụ aleluya samsins ndị bụ ebe na onye mmadụ chọrọ ịmụ ụgọ eme gịnị ka ya asị apụta na Chineke dị anụ na ndị eze ọ sịrị ọ na-agwara ụmụ ya agwa ya ọba anụ nke ọ chọrọ gbuli ya anya nke ọ chọrọ megịrị ọ nwere ndụ ndị ị chọrọ mana ndụ ahụ ị chọrọ ga-edune gị mmụọ
mana ịchọli achọ like ọkọlọbịa nọkịta na ja yi nwunye mmadụ na ibe dị ejiri ja yi onye ọ nọ mgbe ọnwụ o gotegoro onwe ya ọnwụ mgbe ọ bụla amụsị nke gburu amụsị bataba gbuo maka na o ji eji gbu ya goro ya atiji mma ejibepụ isi nwe ebe n'iru anyị mgbe ọ na-amụ mma na ọ mara na onwe ebe na-amụli ya mere ndị bụ na amụrụ onwe mma n'ụwa site na agba ị na-amụrụ onwe gị mma maka mmụ anyị na-amụta ama kere na ebe anyị na-awa ya ebe na-amarakwana mụ ma ikuku n'elu ma mmiri n'elu ụmụ mana ebe ya nọ Chineke ji gbaa mmiri siri ike bụ owu bụ mmiri ozu owu bụ iji owu bụ abalị obi ikuku a sị na ụkwa mmiri ntọ na ana na-atọgburu mma kwali atọgbọ na kwanye nke atọgburu mma nke Baịbụl na-ekwu na 2 Timothy chapter 2 verse 19 but nevertheless the Lord standeth there sure ntọ na ana Chineke bụ ihe na-eguzosi ike kere ntọ na ana na-atọrọ mmụ gị na agboro okwu ị na-ebunye nri onye isi ọbụbụ isi aka enweta ejere gị na ọkọlọbịa ka ịbụ onye bụ ọzọ ị na-azụ ya ndị obodo anyị anamụtụrụ ụmụ mgbe nwa anara akọ nri akọ na ọkwa gara mba nri a na-akpụ ọkwa egwe nri etieli onye olide elikwu onye ọbịa ka ọkwa gasị aka abọtara gị nri ndị ọkọlọbịa mmadụ abọtara gị nri abọtara ya nri kudeli ọbịa olisi gị abịa amarị ntụkpọ asị na ha na-azụ ya azụ mmibebe na-eje akwụ mmibebe na-eje ọba bọị mmebe ha na-amụ ọrụ tatakịrị ndị mmeli ibe ndị azụrụ azụ na ndị raji ọkpụrụkpụ nle ezuke ndị mmeli ibe baa na-ebu ndị seti anyị eje bụ ikere nke ọnata ụdị azụ na-elebe nwa onye Igbo nye na na-adị tụwa ọnụ kọ ito nwe na-akọ ya nli garị ọ bụrụ garị na garị ọkọ ya nli garị ịdị bene ọ natawa ozigbo oke na-ekwu ọkpọtọ ọ bụrụ ọjọgọrọ ya ka bụ n'ebe ọ bụ ọtụọ mmiri ozugbo aka nye dị ka ikpo okpe emebe ama nyaka nọ n'enu ibu nyaka nọ n'enu enwe ndị a na-abụ gọvanọ na ndị prezidenti mmadụ na na-akwa akịlaka n'etiti mmadụ na-enwere ụkọwa na-akwọ mmadụ na-enwere okwu ihe na-agbabọ praise the Lord mmụ Igbo eju zugoro ezide mmadụ na-agalị ajụ nwa ya bụrụ ebe ọ bụ na obi ike anyị ke maka mmụọ anyị toni Chineke anyị onye ọbụla mara ihe ọ na-achọ ka nwa ya ihe nye oge m na-eme program na Igbo arịa m Odumegwu University 2017-2018 na-eme masters ebe ahụ eluru m kwudo pomo nya Peter Ọkwụọ ke mụ mere egwu n'ebe ahụ na-abụ PG m ya mba ahụ ọ bụrụ ọ na-akụzi lọọ akụzi n'ebe ahụ ana mụ na nwunye nọ na dipatmentị nwunye na-eme masters mgbe ahụ n'oge mbọsị ọnwa kọs anyị na-eme nye ọchọta nwunye ebe ahụ nwa ọkọrọbịa bụ na-abụọ ịba so mụ ya na-ekene ọ bụrụ asị mụ ma na onwunye dị asị ama nwunye bụ ọbụma ọsị mụ ma na onwe ya dị ntị ọ na-agụ akwụkwọ n'ebe ọsị mụ na ọ na-agụ lọọ n'ebe so nne ya bụ lọya Chezo nwe na gene lọya Arimochio na America chụọ ọba mụrụ kiji alụsịrị wele n'obodo nwe ya mụta ya na-alụ adị very sure onye ọbụla mmadụ ibe na chinchere na nwa ya ibe abalị ya onye na-agba ọcha na-edozi mosaịkụl nne ya na-adọ ya pas ya bụrụ ụzọ pas ahụ oloda nna ya nwụrụ ọkọntrol ri kere ezi na-asụlụ mmụ gị taata aka nna ajụ gị onye ọbụla gara sọrọ mmụ ezi akwụna oge ayọ mara aka egotere mmụ ya agwa eyiri agbala ọtọ ọnwa nwa okorobịa na-akwụ na mbere ezi na mbere ọtị maka gwara gị gọnyere anya na-achọ tí a bàtà ní mọ́nà ọ̀nà ọ̀nà ìbẹ́ni kúnà òkúkú ọlọ́tọ̀ nẹ́wọ̀n na àgbà wọ́n kọ́lọ́ bí abẹ́rẹ́ tún mú ẹ̀kẹ́ ẹ̀yẹ ẹ mọ̀ ọjọ́ mọ̀ ẹ̀sí à náà ẹ̀yẹ ọ̀bọ̀nà yìí ìbú yẹn wọ́n lè bọ̀ ọ̀nà lọ sí ẹ̀ńgí kò hàn ní àtà màkà lọ́la
Nyana onye ala. Nyana onye tụtara ala. Ere mi. Praise the Lord. Oh, I got a one way I walk at Siam. Never ego, Nimero, make it to give one no look alone. You don't marry men, you know, I yoga can wait. Namana, that's on your team was good. Kawan di Baranya and I Namana down. Look at them, but then I'm more than. Never go to my career over there, maybe get a seagull. Maybe get a seagull. O give them one either. Give them the most neck. If you take them, my name is Nalsi. O you go there about phone, see? Very. About a man. About a American. Gabby, you go, Gabby. No, you more about them now. We don't have to have command and love. Can I please have any call, Gabby? Go to the go man. Come on, just tell you go man. Give one yes, and I buy a bragori. Yes, and I buy a bragori. Where would I want to see my baby? Don't tell an Anna from my God. I don't know what I want to do anyway. Get out of it. Everyone has a team. I don't matter. I'm again. I don't marry you. I got two. I don't want to go out. Ana tutukwatu ojide go man kero dola na na toro mwa eta mwa anyi bela afu ya ekunyere go na pe ekunyere ne baleke tata ibile no je na ba na obo ne karu ti ajura to ba ru ti ajura ajo ya go ke ba to ni chine kai nu lebe mara mo tolo kon be 7 days ku wuri Marisa. Praise the Lord. So Livia, Kaina Bavanya, Kaimana hand him 1 year over. Mana, what do you want? And a year in world. Mana, a year. Columbia, Panama goes up. Oh, I'm a bomb man, no broken gun, and you don't want to. Ibe lido ego wedi Oba adima Oba bia ko amele ni ego ni abonyoro Oba bia be kene ti ni Oba se ni ana ya be ke me ego nwa me ke kwanti Ni anwa ezi ego gogo Aja ni emele obuna Ihe jire ego emeli ego nwi Ni ya ana obuna ego enwa agugo Ititezi ego Eme ego nwe ni ejire ego emeli ego nwe emele me no go baba ba go bana ndi ba ne kwa na alu ka alu na apu ibu ko baba ka no ma na akoko bulo akoko ni mu to baba na no ibo ba bi bo na no ro ni ka anya mara ma ni ibo ne to nwa anya obele ya ba ibo na ni ibo baba na ko we aje na Ibako. Praise the Lord. Praise the Lord. Nanti kota aye chete sino na ayo dio ade mai bakota. Aye chete keru di sino na anye ya ade mai bakota aso. Ebe uri iwe na eme na ewie. Ndị Igbo si, ndị Hausa ma ndị ọcha si. Azụ iki di iwe tabi iri iki. Mani ba na ba azụ iki. Aziki iwo abasba nke aba aziki tam ike te diri ni ba yin praise the Lord ebi na ndi na me na anya ki ke ba de na nwuru ormoro ya nwanwosu ormoro ya nwu abro ndi agbakọta no de mma na akwa ya ni makudo di rende sino na useless Kendi ya no kaya country ayi no ni mero gana bia bia. Oni wa ba no bi kewe. President maru na gomo maru. Ana ko sage. Praise the Lord. Governor Anambra State, you know na people do go no man. You na uli obi ano.
wee ruo na Soludo ụnụ abụ a na-ebụta gị ụnụ abụ agba ị na-agbara ọtọ n'ukwu nwunye m na mmiri ka olu ma olu siri gba mara ọsọ mmiri abụ ya ka anyị nọ n'enyo mara adọkọ ọnụ akọlị ya ka anyị nọ n'enyo kedu mmụ gị ya ọ bụ ihe uzuzu uche ajụrụ ajụ nwa gị ihe uzugbo onye bụzi ụbịam nwa gị abụrụ Tony Chineke anyị weli Chineke aka weli Chineke aka ibe nne na-eme na amasị gị na ibe na-agba agba dapụ ya n'ibe na-agbaziri mma ibe ya alụ na-agba agba dapụ ya n'ibe na-agbalị mma ibe ya nwa gị ihe tie nwa gị nwoke ọkpọbugo ntị nke nna chekwu nna achị arapụ kalịa ọ bụrụ sọ nya bụ ya kpọbụrụ bụ nne chekwu nna achị arapụ ya n'ibe na-agbalị mma ibe ya ọbụ ntị m nwoke agba aga agba abụgorogo bụ ụmụ nwaanyị agbawa agbawa okwu ọtọ ụmụ nwaanyị agbawa agbawa mmarụ mma mụ na Tony di program na-anata ugbu ọzọ ruo na wọn hotel ị na-abịagasịa mmụ wee dị hotel izi n'aka nri nwụlanụ mma abụọ yile pant n'ebe ọ bụrụ ego ala bụ na-eke ekokwe chọọ na-ezi ikpere Chineke agba Aịzaya chapter 45 and 20 because it's not unto me be ye saved. Tell me you can't want again. There is no more Chineke ọzọ mere gịnị mana alụsị niile na ana ma ọ bụ na emere dị agba ụgwọ asị ahụ nwede enyeghị na bụrụ anyị nke bụ okpotọ mmanụ egbuli elu okpotọ mmanụ egbuli elu onye malibe dị mmaja tụọ mgbe na ọ bụgara alụsị ozi ya eme onyi n'akụkụ ubi gị ebe nwere nke gị ahụ ọcha atọ ọ bụgara alụsị ama agwa ndị mmadụ na krusedi a jere kịta sị ya na mkpu niile dị n'ụwa agwụgwọ mkpụrụ na afụsịrị mkpụ alụsị o nwezi ka na-eke ekwute aja wee kpochie abụọ na banta bụgara alụsị ebe mede n'ime mkpụrụ agwa na abụọ dị mkpụ onye kọta dị onye bete n'ubi ya mkpụrụ ndị Abakaliki tụrụ ndị buru ibu ọkụnye afọ nke na-atụrụ ya n'anya kpọta mmadụ gasị azị mkpụrụ ọtụrụ ya ọrụ anya ozi ọkụnye afọ ndị be anya bịa ọbụla ọrịa ka nna adị shọt ya maliwe onwe onwe ya jikwu ekwe mana Jizọs bụ ụzọrọ eziokwu na kene rọtọ kenebe chukwu kenebe jikọ bụ ebe ọdịna kenebe Chineke ebe ọdịna Jọba Chineke amara maka uche ajụ na ajụ kedu ihe na-ebi ya ndị onwe gị kedu onye ọbụ ọnọdụ mmụ gị imekwute agbara mekwute kpara gị mekwute dị awụ awụ kedu ebe abụ ọnọdụ mmụ gị agwaghị anyị maka inwe ezi uche na inwe amamihe Chineke nke eluigwe ga-enyere mụ na gị aka ihe eji amamihe nwee si ebe a nwee pụọ n'ụbọchị taa n'aba Jizọs mana o nwere ndị nke ekpere ekpere pụrụ iche n'ebe a na o dolu gị anya na amamihe ha na-ekwu maka ya nke a na-enweta n'aka Jizọs na inwere amamihe ị kara nwere ndụ gị nye Jizọs ka ọ bụrụ onye gị na onye nzọpụta gị na ị na-ene anya n'ibe ndị ọzọ dị iche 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 na onye ga-enyere gị aka mana ebe enyemaka gị si abịa bụ n'ebe Jizọs nọ wee chọọ ka ị bụrụ onye maara ibe ị ga-eji amamihe si ebe a pụọ ka gị na Jizọs dozie ya bụ ekpere mgbe anyị ekpere ebe a ịma na nke bụ ọchịchọ gị na ị chọrọ ka ị nabata Jizọs na-eri onwe tupu anyị tinye arụ mama naanị nwere aka nri gị tụkwasịrị obi gị ka mkpeli gị ekpere nwere aka nri gị tụkwasịrị obi gị n'ebe ahụ ị nọ na ị chọrọ ka ị nata Jizọs amamihe akọnya bụ amamihe Chineke bụ Jizọs Kraịst ebe ọ bụla ị nọ n'ozi ahụ ndụmọdụ a na-ebibi a ị chọọ ka ị nata Jizọs amamihe tụkwasị aka nri gị n'obi gị a na-ekpeli gị ekpere anyị ekpe n'aba Jizọs Chineke ana m ekene gị ụmụnna ndị a niile n'ụlọ ozi a n'oge a
wee nwa na-achọ amamihe n'aka Jizọs wee na-ayọ gị ebibi a na ba na-abịakwute gị ana m ayọ ebele gị n'ebe ba nọ nwoke dị ya nwaanyị dị ya duru dị ya mmarụ dị ya dịka ba na-enwe ntigharị na-ajụ uche nke na uche emebiri emebi na-achọ ezi uche nke na-enye ezi ndụ gbaghara mmebi Chineke nyebe nsọpụta n'ebibi a ka ba nwee ike wee ji abụ mmụ Chineke wee gaa bie ndụ ga-enye gị otito nke amamihe dị n'ime ya n'aba Jizọs. Daalụ maka ise ekpere n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ekpere ọzọ nke ekpe maka amamihe wee kwụsị ebe o tie n'ezinụlọ anyị ibe na-eme n'ezinụlọ anyị tata ọ na-eme n'ibe m ọ na-eme n'ibe gị. Anyị ga-enwenye aka elu si ya Chineke achọrọ m amamihe ka ndozi ezinụlọ m nwenye aka gị elu Chineke nye m amamihe ka ndozi ezinụlọ m dị ka ndị ndụ maka ọsọ anyị gbapụta azụ kere ibe ihe mere ezinụlọ anyị yọọ Chineke amamihe si nye m amamihe megide ezi ezinụlọ m nye m amamihe ka ndozi ibe m nke nwere ike ikwu ka akwụkwọ ya n'oge ndị ndụ ka ndị mmadụ mara na ị na-ekwu na aka ga-adịrọ n'ime ọjọọ ka ndozi ezinụlọ m nye m amamihe ka ndozi ezinụlọ m nye m amamihe Chineke anyị ekpe n'aba Jizọs. Daalụ Chineke maka inye anyị amamihe anyị ga-ejidozi ezinụlọ anyị ụbọchị jọrọ njọ Baịbụl gwara anyị na-anọ n'ajọ ụbọchị mana anyị na-ayọ amamihe karịa amamihe ekwensu karịa amamihe wata karịa amamihe ndị otu nzo ka anyị nwere na-atụ ụmụaka anyị n'aka mmụọ na-adị n'ọcha n'ụbọchị ndị a n'aba Jizọs. Anyị na-ekene gị Chineke maka onye ozi Chineke jikwara ngwa ọrụ anyị na-ayọ na amamihe dị elu amamihe salịmbara ya na-abịakwasị eji wee jụọ ozi ya ka e nwanyere ndị be anyị aka n'ihe a chọrọ ụbọchị ndị a bụ enyemaka ekwensu agbalịgwa anya bụ mmiri mana ihe enye anyị alụ ma anyị agbatụnya n'ime mmiri nwere ego ọya dị otu a n'aba Jizọs. Daalụ maka isi ekpere n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Nye nwanyị na ekele n'isi ezinụlọ oru gị nwanyị ndị ọ rapụrụ nye nwanyị ka otito dịrị gị n'itire n'otu n'otu n'aba Jizọs Kraịst. Daalụ onye ezi omume n'aba Jizọs Kraịst. Ihe agwa Chineke okwu ọzọ dịka aba na-akwasị mmawa agaghị akwati arụ ike agaghị akwati ndụ agaghị akwati nchekwa ka ikpe enwe na ya gama n'isi ezinụlọ a dịka aba na-akwasị mmawa agaghị akwati arụ ike agaghị akwati ndụ agaghị akwati nchekwa ka wee sọpụrụ aba gị n'aba Jizọs Kraịst. Jehova eme gị n'aba Jizọs Kraịst. Anyị ekpe ekpere ka anyị gọzie Chineke mmụọ niile ya bịa ime anwa enwesị ka ba jee na ọ na-awa aba ọ na-eme nke ma nke ọzọ na-eyi egwu a na-ahụ ya na nlọ na-agbatị ya na-ebute ya na amụma. Anyị ga-agwa Chineke mmụọ nwere oke n'ebe ha nọ ekpere gị n'aba Jizọs. Enwe anyị na-ekwubi okwu mmụọ niile enye ọtị ime anwa ije ozi ụgha na ezinụlọ a wee sị na eruru ugo wee sị na alọrọ nri wee sị na atụrụ aja nke ma nke ọzọ onye nwe anyị na-eke mmụọ ahụ abụ na o nwere ebe nketa n'ebe ha nọ n'aba Jizọs Kraịst. Onye na oyi ebili ka tọọ nta eluigwe bibia ya ka wee sọpụrụ aha gị dala eze ndị eze n'ime gị n'aba Jizọs. Anyị ekpere n'aba Jizọs Kraịst dala ekene Chineke ejide ịzawa ekpere n'aba Jizọs Kraịst. Onye nwe anyị dịka aba na-akwasị ozu a o nwere onye ọnụ ụzọ ya emechi emechi ọ na-ekọ ekwesị ozu ka o ji ewe anya ọnụ ụzọ ya kpochigo iru abịa kpochie ibe niile kpochiri. Onye nwe agaghị adị iwe otu a n'aba Jizọs. Ọkụzụ ọnụ ụzọ ya emepe n'otu n'otu ka wee sọpụrụ aha gị. Mmụọ niile ebite ikpe ụlọ ikpe dịka Jehova ya mee ikpe ka wee sọpụrụ aha Jehova site na Jizọs Kraịst ka wee gwa anyị. Ebe
Shovel. I get what tell you shovel. Rapia. Momsy go and blame money for all. Praise the Lord. Come on, Levi. We never hold each other. Huh? No, I can't. You can't get to the microphone. You dị ndụ wee bụrụ nnụ arọ abụọ na ọgụ ise na iri o wee nwụọ nnụ arọ na abụọ na ọgụ ise ma nwụọ God of us ise from that very place. Praise the Lord. Ụbọchị niile nke Metusela wee bụrụ nnụ arọ abụọ na ọgụ asatọ na iteghete o wee nwụọ. Ihe nke bilibele obele iwe na 1000 years. Mana o mesịrị mee gịnị? The issue bụ na Bible is disappointed into man wants to do what? Right. So onye ọbụla bịa n'ụwa na maazị bụ efe ndụzi uche nke Chineke efe ndụ onye ike chọ ikisi onye eche mesie ọnwa ndị asị gị cheta ibi na edimandị na ibitere na ndụ mgbe ị nọ onye eje enigwe bụ na ụwa aka ya na eje enigwe ọ bụ na enwere ekpere gafere ekpebe ga enigwe na-asị n'ụwa nwe ya nọ onye abụ onye ori bụ n'ụwa akọ na-abụ onye ori. Praise the Lord. Hallelujah. So now the issue when a man will be seen to know a mechanic. And according to the Bible, you only have judgment. What am I equal? My near could even on a 10 man living where he can. We want option meaning. Number one, you can't Bob eat that. You can't thought you can with optionable. Ọkụmmọ nke nọ bụ enigwe option ọ bụbụ na ihe eji aka gị wee choose ihe eme ka iji ọkụmmọ ma enigwe na mgbe ede ndụ ọ bụ na ụwa tọbigo gị ụtọ oke ọ bụ na na-aṅazi Baịbụl kwuru ntị ma na anya m ị na-emeri ya nwe nsogbu gwara mechara mgbotu na-asị nwe mmekọtibe ma marụ na anwụ ndụ onye bụ Kraịst mara mgbe ya anwụ Bodo si na aba agbachi akwa nnewe dị ndụ tupu ahụ echeghalị mechabụ nne ụzọ mbụ ọ na-eche ka nne ya nwụrụ ka ọ gbaa akwa tupu o cheghalị. Aleluya. Anyị echede aka n'ime ka anyị blesi anya ka anyị kpee ekpere dịka usoro iji ozi anyị si ede gwa Chineke ibe a na-eme mmadụ nwụrụ asị na-eruli uke ma na-eruli uke ọ na-adakasị mmụ ya arụ na onye enwe na-abịalị ọ bụ na ọnụ ụka ka o jere ozi ikpeazụ ya ana ndị na-enyi ya tata bụ ndị na-ekpere Chukwu which means na na-eruru olu uke ma o nwere onye ọya bụrụ uke onye ọbụla kpere n'abalị Chineke ahụ gị bụ ekwusi agwụ na Baịbụl sị na ndị niile nwụrụ anwụ nọ n'ihi na-ekele ogbu opi na mgbe opi ka egbu na ndị nwụrụ anwụ egbu ndị dị ndụ ụzọ na ndị dị ndụ nsobe na azụ eso which means na nke ọ nọ kịta according to okwu Chineke n'ibe ọ na-echeli bụ ogbu opi ike and dịka ọ na-echeli ya na ya ekpebela na nwere onye abịa ebuli iru ya wee na-eje na-agwa mmụ ya okwu
asị onye dokwe nke asị dokwe nke ọ bụrụ nya dị iwe ahụ because na ibe ọ na-echeli bụ oge Chineke abisad Baịbụl na-ekwokwu n'akwụkwọ Ikwu na onye nwụrụ anwụ enwero pawa ọzọ onwe n'ụwa ọ ndisiv ke na-edisiv mara si alọ nna gasị alọ nne gasị ame nke nwere ebe na-alụ ndị amụsị na-edokwa ka ekpe na ekpere gwa Chineke na onye ọbụla ya bịa ka ejiri arụ nwanne anyị nwaanyị iji egosi anwansi nke ma nke ọzọ mgbe ọ na-eme ya ọkpụkpọ anya ndị nọ n'ihi na-echele echeli ikpe a onye ya eji iru ya iji eme ụmụ ya ọ bụ nke a ka ọzọ dị enwere ịdapụ ya maka dogobe ị na onye edogie ya atọ n'ebe ahụ ọ ya na n'ihi onye ekweli o nwere bụjarị finally ekpe ekpere Baịbụl sị na ọ bụla etiri mkpụrụ ọka na ọnwụ nwa metara ọgbọ idewe n'elu si maka ọnwụ nwa metara ọgbọ ọka ana mkpụrụ ọka ahụ nwere ike ịmịta ọgbọ ọka ịsa ana n'ime owu ọgbọ ọka na mkpụrụ ide nne nwere ike isi some 500 some 300 ịtansị abalị data ịsa ma isii anyị agwa Chineke si ya na dịka ya na ya na-enwe anya nwụrụ n'ikpere Chineke taata n'ikpere Chineke asabazi n'ezinụlọ ọ bụrụ ikpere alụsị asaba ọ bụrụ otu nze asaba lee n'aba Jizọs ọ bụ daalụ enweghị ikpelu Chukwu ya amụ nwa n'ụlọ ọ ya amịpụta ọtụtụ nchegharị ndị onye ike mara n'ihi ya na-enwe ochi ihe na-etiri eti mgbe a na-echere ọkụ dọ n'okpuru mbe na onye dị n'enugwu okirire nwuche n'ezinụlọ ikpelu Chukwu igwe ya Chukwu ka chere aka niile onye ezi omume anyị na-ekene gị daalụ Chukwu anyị na na-ekwunyela okwu na ọ kelee grace inyelie ibe ndụ n'elu ụwa agụsịgo mana ọ ka nwee grace ịnọ na-echelụ n'ugbo okike ka amala anwa dịgide mgbe opi ike ya egbu ka o soro ndị nsọ nakwuru onye kelie akwụkwọ Genesis 2:7 mere ka anyị mara na aja kedịkpụ mmadụ nwere akwụkwọ ọzọ ma nọleji ọzọ chọpụtara ya Bible say and the Lord God formed man from the dust of the earth onwe kunu ume ndụ onwe kunye ụlọ ọnwa bụrụ mmadụ that was mmadụ nwụrụ ebuorikwa ya n'aja ọgwụ mana mmụọ na-enye ụtọ nakwuru onye nwe onye nwe anyị n'ihi ya ka udo dịla ini dịla arụ nwanne anyị nwaanyị dịla mmụ ya dịla ezinụlọ ya dịla ebe nzukọ ya n'aba Jizọs onye nwe anyị dịka a na-achịkọta akwamozu a ka a na-achịkọta challenges niile na problems niile ekwentị setịrị kagbuo onye nọlifai anya render anya powerless render anya useless n'aba Jizọs ka isi ya na-erikwa ekwesị enyi ya n'ara akọrọ erikwa ekwesị enyi ya na no ọ bụrụ eziokwu nke bụ akwamozu onye nsọ akwụkwọ 1 Corinthians chapter 16 mere ka anyị mara na mmadụ ga-esi n'ụwa bụrụ onye nsọ 16 verse 1 ọ kọwara na onye abụ onye nsọ ya dị ndụ wee pụli ya ọ bụrụ mgbe ị nwụrụ onye nwe anyị n'ihi ya dịka anyị na-adọ onye nsọ na ka nsọ dịla ezinụlọ ka nsọ dịla enyi ya banaba nke nna banaba nke ọkpara banaba nke mmụọ nsọ ka ọ dị otu a n'aba Jizọs ụka ọbụla nwere usoro isi ọbụla nwere usoro ya ga-eme iwe anyị iwe ekwe na ntụke na emeli ya nwere onye dị na n'ebe onye ọrụ ọ ga-ekwe Thank you.
ika. Ogbe na bụrụ ma ọba. Asọrọ ekpere ebi ka ọgbara iwo. Ogbe eze bilo. Hey! Ana m ede ni o. Anyị bụ mmụọ Jizọs ka anyị kene unu o. Unu nnọọ. Naanị. Udo eburu bụ n'ọnọdụ anyị ebidogo maka Simon Okwue kpọrọ iru anyị n'afọ. Okwu ọkọlọbịa mmụọba na duru ma mmụ arụ. Si onye ọbụla bịa nọ ya dị ya. O nwere onye ọkpọrọ iche. Mana anyị bụ ndị bụ ụzọ. Ebere asị na anyị bụ ndị nwe ya bụ ọnọdụ ka ha ndị ọzọ na-ada n'alị. Chairman Ikiliko, Chairman Olimba, Osoro Makari, Osoro okay. Order there another bus today, John. Order there another bus today. Simon Okwue na fanni ya fatalia. Nala mkilikolima. Na Okwue na Okwani. No salapo. Siki hapa choro mojo. Nani? Yo mapya. Roberto. Ama no Roberto, na leo yake alikusudia. Ana mwasilagi. Mwa sikelagi. Sikila jangina alunoge rumuno. Dajani. Mo ba nu ya dio. Ibi we menu. Ai le una awan na sa won ai da lo ai ba sa na ai abati longo. Ati ezibi o. Uwai na maru wai bio. Tuwa ma di ko ni lu bela. Oni ma ka tu ju tra le tu ka mo ko tra ni na tra se ma ni. Ni ni wa. Ajena baraka. Ni wa ji. What's the idea? Osumedi alo. Nani. Awali. Nani o. Nani. Oke pana gare. Yo wa de bibu na maka nsuna dulu no sala ko. Ngaya. Ana bro moba. Ngina hiye giapo. Ana mu kere nuno. Dajane da nuno. Dajane o. Dajane. Dajane na beko, imono sika. All right. Good afternoon, ladies and gentlemen. We got a 5,000 naira. Or not, Simon Panagale. Everyone can hold that for good now, what is that? Over the 5,000 naira. Or some of the time of the year. What is that?
Thank you. Honorable, over the 10,000 of snow maka Simon O'Clair. Now, I can get that. Everybody time does not put the good sons of Gadima.
n'okwu m ụtọ mma anyị bụ ndị ọrụ n'etiti ana anyị bụ ndị mmụọ ọrụ ụlọ mmụọ ala n'ime ọrụ anyị bịara maka ada na-ekwunyere nwaada anyị akwụnyere ada onye ka anyị ga-lere ma nwata ka na-enwe akwamozu anyị bụ ndị mmụọ ọrụ bụ onye ka anyị dị n'ọnọdụ nke anyị nọ anyị na-agwago okwu mgbe na-adị tọọ bụ eze chi eze nwata deje o mgbe na-egosi obodo ebe nwunye nwaanyị ya si wepụta anyị mụrụ ajebe anyị ugwu ikpeazụ daalụ akpụrụ dị na-agwa nne gị dịkpe na-etila mkpa ndị kịta ka nwunye dị na anyị ọchọ ka anyị chara ebe egwu uche ndị ọgọ ọchị na-emelụ
watching a melon. Watching a melon. I like to get in there. Watching a melon. But I got that one. Or Gazin can't jump. I like to know. Because they would change the book of our life and the man to change the book. When you them now, wow, no question. Engineer, Scars, what's your brother? Can I get on? Judo, because life and the who now, when Grandma workers go Hoka, or Baby when you're done. Amateur, Tony Juan, give my never spoke
Thank you.
na-ekwu mmanwụ na-aga n'ọgbọ nwayọọ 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 ime ndị mmadụ nwayọọ ime Chineke na mmanwụ ime ndị mmadụ ime Chineke na mmanwụ ime ndị mmadụ ezigbo mmanwụ na-ekwu mmanwụ nwayọọ ime ndị mmadụ ọhụrụ ọka Toles eje daalụ n'ekwu mmanwụ nwayọọ nwayọọ ime Chineke na nwayọọ ime n'ụlọ mmadụ nwayọọ nwayọọ n'ekwu mmanwụ oke mmanwụ ibe anyị ka mba
Mrs. Peace Okoye. Kwenye bụ na family na-akwa nwunye nne di m nwere ebe ada ibu ka ka na-edu oke nne di ọ bụ ka m n'anya mgbe niile mbịara ana ọ na-enwe aṅụrị onyinye chukwu ndị a na-akpọ na mgbọta fon kịta na-edele na onyinye chukwu nyere m abịa ọ sị na chukwu how many minutes ka ị kpọrọ na fon na ebe gị ebe ọ gọọrọ m na-ekpele ọ kpere 3 minutes ago na-ayọ ama abụrụ ọrụ kịta ka anyị tụ na mechin abụrụ m kọlụ dị pik na kọlụ gị ibe kịta bụ ebe ahụ onwe ihe nwere ike ịkọwara ịgba stara mma maka etu o si wee bịa nna ozi ediri m ozi nọkọta ka nsị na mechin eri ọ bụ nwaanyị udo nwaanyị na-agba mbọ ibe ọ dị bụ 92 years mana 92 years ọ dịgidere ike dịgidere ya nye jeka esiri onwe ya imesili ya nne ọ sị na imesite to ha test nya ji aka asụ afọ ya nye jeka omele onwe ya chukwu gọzie ya
n'ihi ndị ike Chuka bịa biko ka eke na ị nwere n'isi ndị ji ma ha gị nwe ebe na ndị ji ma ha gị Chukwu ọkpaba ji bịa ka ya eji wee na ngozi Chukwu ya ezo dịka mmiri n'ebe ha nọ ogologo ndụ na-arụ isi ike ibe onye kwado ọ ga-enweta ya nkem n'aha Jizọs ka anyị mata ya na-etu gị eji mmadụ gị Ada Zion. Ada Zion. Thank you. God bless. God bless you too. Mommy, good evening. Ka anyị mata aba gị Aha m bụ Maria Okeke. Ọ kwara mata nọ nne gị ka na-akwa n'ụbọchị nke taa. Gwa gị bụkwa abịa. Ụmụnne m na m tọsịrị ya. Gị tọsịrị nwaanyị nọ. M bụkwa abịa. Na-ahụ maka ịnwere iji wekpo ma aba ma m tọkọtara m bụkwala ụzọ esi abịa ụwa. Dịka ka nwụ na-akwa nne gị n'ụbọchị nke taata kere ị na-ayọ Chineke nna n'isi ụmụnne gị ibe nna yọ Chineke bụ na ebe ọ bụ na nne m gbara ọsọ n'igwe wee nwụrụ na ụmụnne m niile ya agba ọsọ n'igwe wee ya echeeli mara onye bụ Chukwu nne m abụ akwụnye anyị mkpụrụ Chineke n'ime o nwere onye ekwensu ebu agha na ọganiru ka anyị nwe kere hụ na ị na-agwa ekene ị na-ekene ndị ji maka unu mmadụ niile ọbụla gara akwamozu n'ebe nwa ana m ekene sị ka Chineke gozie ka mara Chineke zutere ụdị nwa ebe chetara anyị ka Chineke chetere n'aba Jizọs dịka ụmụ gị sokwu nwere bịa na ahụrụ m ụmụ gị ekpele maka nkwadobe akwadobe ekpele nna ekpele ibe bụ udo na ọṅụ na arụ ike na ngozi na ndụ ogologo ya bụ ekpele nna ekpele ibe n'aba Jizọs lotekala anya abịa na-etu mma gị abịa na-etu ya wee hụ ya n'okechu ị nwere ike imetara ha na-etu gị n'ime Jizọs aha m n'ime Jizọs bụ Maria Okeke Maria Nwachukwu ya bụ aha m aha bụ mmụọ nsọ abalị nya si na mụ bụ Maria Nwachukwu anyị na-ekene gị daalụ anyị kwere sị na ka Chineke nna na elu n'ukwu unu kwale mmadụ n'ụbọchị nke taata ka ọ bụrụ n'ụzọ elu n'azụ na Jizọs Kraịst wee nwanyị amen daalụ God bless daalụ ka anyị mata aba gị aba m bụ Chidera Okoye kụkwana anyị ụnụ m n'ụbọchị nke taata anyị na-ahụ ozu nne nna m bụ nne m Ekwunyere nwere ike ịgwa ya bụ eji nwa nwa ya nya ka na-eto ikpuke dịka ka unu na-akwa ozu nne mma gị nne mpa gị nne nna gị n'ụbọchị nke taata kero ihe na-ayọ Chineke nna n'isi gị na ụmụnne gị sọpọtụrụ nna gị onwe na-akpa nne ya n'ụbọchị nke taata ibe na-ayọ Chineke bụ ụdị nwanne nna m kalụ nke a ka ụmụ ya na ụmụ ya kalụ ụdị nwa na-arụ isi ike onye ọbụla arụ ya adịsị ya ka anyị kwala ozu nwa na anyị akwata ya ndụ kwata ya agam n'iru kwata ya ego kwata ya arụ isi ike na ọ mara ya akwa nne ya maka anyị kwala ya nne na anyị akwata ibe dị mma n'ibe ọbụla anyị na-eme ya na-agala anyị nke ọma ebe anyị na-etile aka ya aga kpula anyị nke nwa anyị mesịrị nne na Chineke eme ka anyị gbachisie nye dịka ndị ji maka unu bụ ndị ụmụ wee bịa na ndị jikwa maka nna gị wee bịa ekpele gị n'isi gị ekpele nna ekpele isi bụ na ụba ji na ya aka nke ba ji bịa mma na kaba akpịbịa nọnyela anyị na mbọsị nke ba na mmadụ anyị akọrọ ọba na Chukwu ya eduluba odu abịa na eduba na n'udo na-enwere nsogbu ọbụla na-arụ isi ike ba nwelite na ba ya enweli gaba na akaba bịa nyela anyị nọnyela anyị solo anyị rie uju nwa na ibe iru uju ya bịara na ndụ ba n'ọsọsọ ibe ọṅụ ya bịa na ndụ ba ị nwere ike ịgwa anyị aba nne mpa gị nwa na-etu gị ọ ga-amụrụ oge na-ekwenta ibe ọ na-etu mba Adanne ya ọrụ ozi nke mpa gị na-etu gị ibe mpa m na-etu mbụ ma bụrụ ma agbọ mma oke bụ abụrụ ma agbọ mma nya ụmụ inom niile nọ na mma ọba mụ ma voteleva mma ka ba bụzie nke ba ya amazi
Ava m bụ Chidera Okoye. Mụ bụ Ada Chuma Obenem. Thank you. Daalụ rinne. Chukwu na elu nke unu kwale nne m pago n'ụbọchị nke taa. Na onye kwulu gị nwanne m. Ọ ya balị gị. Thank you. Ameche kwenta elele. Daba. Ameche kwenta nalu. Ka ime hu ma ke wo 5,000 naira mako. I'm
Come on.
Good evening, sir. Good evening. Diko ka mata bago? Mo bu chief. Mo Ogbuewu. Chukwuma Simon Okoye. Gịgwa kala anyị ihe na-eme n'ụbọchị nke taa? Ụbọchị nke tata ka m na-eme mmemme ịkwa nne m celebration of life or glorious home call. And onye lugolo 92 years. Ibe ọbụla etinyere ya dabara adaba. Gịgwa kala anyị ava nne gị nwa na ava na-etukwu na-eji nwa mma gị? Nne m bụ Mrs. Agnes Ekwume Okono Okoye. Diko ka ị nwere ike ịgwasị ụmụnne gị maka nne unu nna ha n'ụbọchị nke taa?
ihe na-agwasị ụmụnne m na ndị mmadụ bịara nọnyere anyị bụ na ndị m biri ndụ dị mma na n'udo ọ yara ọya tetete erinwe o ji nwụrụkwo na nkwado agbamozu enyi ibe niile dị ya na-aga welewele nkwu na ụka abatara ya ọkọ ọnụ abatara ya ọnụ ọgwụ abatara ya ọrụ ya bụ na o jere ije nke ọma. Biko, kedu ekpere ị nwere n'isi ndị ọbụla ji maka unu nwere bịa? Ekpere nna ekpere ndị ọbụla ji maka anyị bịa bụ na etuwasị lụọ arụ ụka wee rapụ iwe niile be nwere iwe ha nwere ime nne wee bịa nọnyere anyị tata. Iwe ọbụla onye tuuru na ọ bịara nọnyere anyị ka ọ ya ewechite mmaji kwuru mmaji, ọ bụ taịm ọ bụ ego ọ bụ material na Chineke akwụghachi ya mmaji kwuru mmaji. Ka anyị mata na abịa na-etu gị ọzọ eji nwe mmalụ gị. Ihe na-etu m bụ ichie afọ nwa Lotenna ma ọ bụ etu ụmụ obere n'isi aja m mma. Daalụ anyị kwuru na akịkwalere gị nọọ ibe maka ya akpata ụmụ gị na onwe ya bịa họdụrụ gị nwere ma akwamozu na-aga m n'iru bụ nke ya na-achụkwa okike ọbịa mma. Amen. Ya ọ ya dịrị gị na mma ya na-agakwu n'iru. Why
Made the sun, you made the moon to harmonize in perfect tune. One can't move without the other. They just have to be